Hello, good day, ladies and gentlemen. Onye nọ na n'onu ihe kịta bụ onye nwe mmadụ ka ị na-ebi. Aka na-afụ ihe gbasara Igbo Ezuo TV, nchịkọta ụmụnne niile ịnọ na ngalaba ebe ọbụla anyị nọzi n'obodo Nigeria. Ebe anyị nọ kịta bụ ogwashi-uku. Anyị na ezigbo nna anyị ukwu Mazi Eluemuno. Dịka unu si mara ka anyị si eme, mmenye ya ohere ka o were aka ya kọwaa onye ọ bụ ọfụma. Ndewonu, Maazị kọwara ụmụnne anyị ndị na-ekiri ihe onyonyo a onye bụ. Daalụ. Thank you, sir. Mụ bụ Mazi Eluemuno Adigwe. Ndewo, sir. Daalụ. Onye be ka ị bụ? Abụ m onye ogwashi-uku. Kedu ogo? Agidi Asei Quarters. Agidi. Abụ m onye ogwashi-uku. Agidi Asei Quarters. Ebia n'ime Agidi Asei Quarters anyị nwe family a na-akpọ ụmụ na bai. Anyị bụ ụmụ eze. Ụmụ eze. Ndewo. Daalụ. Ndewo. Anyị bụ ụmụ Iyasei. Iyasei. Yes. Ase bụ our father. Okay. Ase bụ the father of Agidi Ase. Okay. Bụ a prince of ogwashi-uku, a son of Adaibo. Adaibo. Ndewo, sir. Adaibo bụ the founder of ogwashi-uku. Kedu onye nwe Adaibo? Ya kọwawuru anyị onye nwe Adaibo a. Adaibo bụ prince of Nri in present day Anoma local government in Anambra State. Okay. Which is Omamba. Okay. Okay. Nri bụ a known community. In fact, Nri ka a na-asị nọ isi ana Igbo. Adaibo bụ heir apparent to the king of Nri. There was something he committed. They said he committed, for which perhaps Obo no nodo emitia over it, he would be hanged. Eboya. So the king, Nkano, a beloved son, prepared him to leave the land. So he left Nri, following the instructions. Oge ọ na-apụ na Nri, o nwe ite nna ya bunyere ya. Ebunyekwu a servant of his another pot, with instruction na ebe these pots not drop, they will settle there. So they left Nri and moved towards the west. They crossed the Niger. At the present day Ibusa, they call it, the port of the servant or brother, they now call them, fell. Eba ka na-akpọ Ugboli n'Ibuzo today. Adaibo still move forward. Adaibo bekaba n'iru with Port Nkia. Gwegagide lutezie na present day Ogwashi. His own port fell. In a place anyị na-akpọ Ogwashi,
ihu ani ogwashi, there used to be a onwe iroko tree di there. Ebe the town hall di now. Ebe ka Porto Adaibo da. Oba settle out there. From there, because he didn't come alone anyway, onwen this we bia ebe ka settles. Ebe ka osi because not all the well trained. Obo a hunter, obo a warrior. So na-ejezi hunting expedition ọbanye n'ime obodo. Oge ọbanye n'ime obodo ka ọfụ ebe anwụrụ na-eme ọbaje this present day Ikelike quarter in Ogwashi. Ikelike. Onya ka a na-akpọ ebe ndị a ka a na-asị na ọfa bụ obu ụsọ bịanị. Okay. Because na ọfa bụ ndị Adagbofo kwude n'ime Ogwashi. Okay. Na ha ndị Ikelike anọgo n'Ogwashi tupu Adaigbo abata onye nri. Okay. But he came with the wisdom and knowledge of a prince. Ogo meet ogo kwude ndị Ikelike. There was an incident with which he proved his upbringing. They had gone hunting. Fajego butesi anu na achọka eke anụ a. Ana agbapụ anụ agbapụ. Adagbu abịazịa the next time. Ọ sị ife unu na-eme ka ekusi gosi ndị malife. N'ọbụrụ ka esi eme ife. N'anya ka eji amala ọka acha akụ. N'ile anya ka unu rahie. N'onye a dịka onye kachasị bụ ọgbọ. Ndị ọzọ azụ. N'onye a dịka onye na-esi asị. N'anya ọfụma na ya ga-afụ ka unu si bụsị ọgbọ. Ọ bụ unu jee anụ butesi anụ. Unu ga-eke ka unu si bụ ọgbọ. Unu si bụ okenye. Unu ewepụkwa nke ndị a ikolo a, ndị a ikobịa, ndị a na-ebute ya bụ anụ. Maka ọ bụkwa na unu tube ka esi wee kee ya age. Olue ụmụaka na-eji ebute anụ ama na-ebutezi ya bụ anụ. Onya bụ ife seti the diokpa leadership tradition anyị nwe n'Ogwashi. Adaigbo. Onye seti that diokpa leadership system dị n'Ogwashi. Okwu ike ọ bụ na ọ mụtali ya na nri ma ọ na ọ mụtali n'ebe ọzọ mana onye mee ọ bụrụ an order in Ogwashi. Ọ bụ na anyị na-eji egwu. Anyị na-eji ya na-egwu egwu bụ diokpa leadership. All God agbojikwude ndị Ikelike ka o seti ya up. O wee na-ejezi Adaibo, na-ejezi Ikelike from time to time. He later married from there, had a daughter. That daughter eventually became the first Obi of ogwashi-uku. Why? That is another story. So Adaibo had 4 known children. There may be others. Manandi ayima agwani bo ahe. Onya bụ the father of the present day Agidiehe quarters. Adaibo mo ase bụ the father of present day
Agidiasi. Then Okike, present day Okikaku, and then Odu, this young lady that was last. So he had 4 children, 4 known children. Later, he was a prince. Obiaro the ambitious kwa echenyeze. He in Ogojin Fusandi Ikelike. Or object to his place. Ebe ono kabo ogwa nri. Okay, ebe o mere. O settle. Na ogwashi-uku. Na ogwashi-uku. Enwere afa before that time or daza ogwashi-uku. Enwere afa. Okay. Because ndị nu just settle. Onwekwa ndị ọzọ asị na fa settle around Ụmụọnịcha. But Adigwe was so influential, he attracted people from different places. So enanya ife ogwashi ndị okwane dia. Okay. Onwe ndị si Bini bịa. Okay. Ndị Ikelike a na-asị na fa bụ ndị Bini, mana anyị ma na fa bụ ndị Igbo. Okay. Ụmụ Eze Chime, ikekwe inugo maka Eze Chime, Anugo maka ya. Jelu Bini, Jọọlụ. lue ọba Bini asịa ya setụla na Bini. Maka n'oge a ije gwọọlụ ọba Bini ọgwụ, ịkwọsịra ogbeyi ịgaje kwọọlụ onye ọzọ. Mana ibulu onye ọfụ n'anya, ma onye gịnị ma ụnụ kpa ya akpa, ọ sị na ya ma abụghị. Mana ịma jekwala onye ọzọ ya bụ ọgwụ. Ka o si bụrụ na Eze Chime setụlụ na Bini, Eze Chime arapụsịa ụmụ ya Kano. After a time, during the period of slave trade, ndị Bini discriminated between their own people and ndị Igbo. Which is Ụmụ Eze Chime. Ụmụ Eze Chime. So ndị ọcha bịazịa na fa chọta slave je na Ụmụ Eze Chime jege ka Ụmụ Eze Chime sisi mba na onye si na ọ dabarụrụ gịnị ya Nyeri efe. farapụzia ndị Bini natawazia. Ọ ndị a bụ ndị Ụmụ Eze Chime na-afụ si na Igbodo side. Ma Igbodo. Ma Ọbịa. Ma Ọnịcha. Ma Iselukwu. Wee na-agbadata. Ụfọdụ n'ime fa bụ ndị anyị na-ekwu na ọ dị fa settle n'Ọgwashi. Ndị Ikiri a. Ndị Ikelike. Fa na-asị na fa si Bini, eziokwu na fa si Bini bịa, mana ị ga-esizi Bini bịa na-asụ Igbo. O wee bụrụkwa m okwu. Fa na-asụ Igbo. Okay. Ọ bụ na Bini ka unu na-asụ, oge Adigwe nwe eze nri bịakwude unu n'Ikelike. Kedụzi ikunu si kpankata? Kekunu na fasi kpankata. Why ojizi bụ na onye bịa bụzi onye dominate unu, nke bụ na today nwere onye Ikelike na-aza afa Bini. Ịghọta ife na ya ga-eme. So anyị na-akpagbu ya n'ime ụlọ here, mana the community dị ka ekwetego this understanding. Ndị